ndị egede. Opi adaala nke ugboro abụọ. Ndị hụrụ ụwa mgbe ọ gba ọtọ alawala. Ndị ife hụrụ ihe ejewala na be ndị mmụọ. Ndị ji mbọ aka atọ omenala agbadaala n'ime ala. Ndị abịrị na ụnyaahụ hụrụ ụwa mgbe ala Igbo bụ ala Igbo. Ndị a maara ka eke si nye anwụ na ka ọsa si nwere elu. Amamihe ha esighị n'akwụkwọ nke o ji anọ n'akwụkwọ, mana ọnwụ ji ike na-ezuru ha taa. Ụkwara ha kwara bụ amamihe. Isi awọ ha bụ n'isi bụ ije ụwa charịrị ya. Ha n'ụwa agbaala mgba. Ije egwu ụwa amala ha ahụ. Ụzọ be ndị mmụọ dị ha n'ọba aka. Ndị ọ nara atọ ụtọ ileta ụwa anya. Ha sị gị na ihe dị ọcha, mara na ọ bụ otu ahụ ka ọ dị. Ndị bụ ụmụnna mara ka esi eme nwanne. Otu okenye gara aga nwụọ n'obodo, mara na otu oke osisi adaala. Ndị a mara ilu mara okwu, mana ala eriwela ha n'ike. Ihe ọjọọ mere anyị bụ na o nweghị udo siri ike jikọrọ ụnyaahụ, taa na echi. Ndị ichi natara mbe lụọ agwọ abanyela ụgbọ oloko lawa, ọ bụrụ ụka buru ilu. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma.